Igbo kwezuonu. Afa m bụ Edupụta Ukeje Chizoba Paul. Anyị kọna na asọmpi ịgụ akwụkwọ Igbo nke mma agụ n'ụbọchị taa bụ Ọgazi Amaka nke ụkọchukwu Ositadimma Amaka-Eze dere, onye eji nzu dị n'obi eze marụ ezigbo ọga m ka ọ bụ na-enye ebe a. Isi nke 7. Mbe ka a na-akwado asọmpi ịgba ọsọ. Ọ sịrị na ọ ga-azọburịrị ene dị ime. Ka ọsọ tasuru, enyi zọhere ụkwụ wee zọgbuo ele dị ime. Ọra obodo jidere mbe maka ọchụ o kwuru na ọ ga-egbu. Ka o mere dịka o siri kwuo. N'ezie, ogwu dị ime ma nwee ụkwụ ma na-aga ije. Ekene m unu.